anyị akọwaa na mkpụrụ edemede Igbo, kọwaa ngalaba one ekere ha, ya bụ ụda ume, mgbochi ume na mgbiri ụda ume. Kọwakwa maka ụda ume, ụzọ ole ekere ụda ume na njirimara ụda ume. Ugbu a anyị ga-akọwazi mgbochi ume. Mgbochi ume Igbo, anyị ga-akọwa ihe ọbụla gbasara mgbochi ume Igbo. Mgbochi ume Igbo bụ mkpụrụ edemede ndị na-enwe mgbochi ma a na-akpọpụta ha. Mkpụrụ edemede Igbo dị 36. Abịa ụda ume Igbo adị 8. Isi na 36 wepụ 8, nke ọbụla ga-afọzini ga-abụ mgbochi ume. We have 36 alphabets in Igbo. Then the vowels are 8. If you remove the 8 from the 36, the remaining ones are the consonants, that is the mgbochi ume. So na mgbochi ume Igbo dị 28. If you remove that 8 from 36, the one remaining is 28. So mgbochi ume Igbo dị 28. The consonants in Igbo are 28 in numbers. Now, let's have b, ch, g, g, b, h, w, h, j, k, b, k, l, m, n, ng, ny, p, r, s, sh, t, v, y, z. 28 ndị a ka mgbochi ume Igbo dị. Mgbochi ume Igbo alụkwa kekwa ha ụzọ abụọ ọzọ. Ụzọ abụọ ekere ha wee bụrụ mgbochi ume nge na mgbochi ume mkpị. A ga-ejikwa nwayọọ kọwaa ihe bụ mgbochi ume nge, kọwakwa nke bụ mgbochi ume